Ga-eti na-agba nke abụọ ọkwa dị oke mkpa. Otu nwa ntorobịa akpọrọ Obi efula ntutu taa ma gbaa isi akwara na ya agaghị eji utu ya mee ihe dị mma. Cheta na akwụkwọ nsọ kwuru ka anyị mara na onye fee Chineke ya na ntorobịa oge ji akụ nke ụwa na ogologo ndụ wee ja ya mma mgbe ọ ga-anọ ezumike nka. Chetakwa na ọ bụ mkpụrụ onye kụrụ n'udu mmiri ka ọ na-aghọrọ n'ọkọchị. Nwa ntorobịa ahụ akpọrọ Obi ebutala nje a na-akpọ obelu n'ajị ọcha n'ihi utu ezu ike. No.